wepụta eze agwasị ka eje gbaa afa ka eje wuo ogiri ka amalụ na ndị enu ma ndị ana kwetara n'ife a na-ekwu awazia ugiri wee na-akọwa na nwoke a na-ekwu okwu ya bụrụkwa onye obodo a mana famaalụ nne ya ị na-enye nwoke anya nne ya bụ nne ya gbọrọ ya agbọ nke unu na-akpọ DNA anyị reje na DNA wee mara nọọ nne ya bụ onye mụrụ ya na famaalụ nne ya fa na-eni ya anya fa na-afụ nne ya afọ nwee lote nna kedụzi ife mee na afa ji ekwu na onye a abụrụ onye befa na ọ bụrụ nna ya mụrụ ya gezie ntị ife achọpụtara ma mma ma ọ bụ nke unu na-akpọ nne mụrụ ya nụ nne mụrụ ya anụbugo di n'obodo ọzọ nụọ di luo ebe a ọ bụrụ na ọ dabara onye na nwoke a nụrụ ya nụ ụmụ nwanne ya si ya si ebe a pụta Igbo ndị ọma na-ege m ntị ekenekwa m n'ụbọchị nke taa m n'obele na bụ ihe onyonyo unu na-eketa nwere ndị na-aya akarịkpọ onye bụ okwu ya na wee bido n'ụbọchị nke taa mana enwe ihe na-agbagwoju m anya ịma na ụfọdụ ihe njiri eweta ụdị vidiyo anụ nwa ya bụ na na-eweta ya ka gụwa bụ mmadụ na-amụta ihe ka m nwakwu wee na-amụta ihe anyị amehụ chanel anụ ka ọ bụ ebe ọ bụ na-apụta na-akụ asịrị anyị akụziri gị ihe ịma ihe na amarọ anyị nwakwa na-amụta maka gịnị na ndị be anyị na-asị na anyụkọ mamịrị ọ na-wee gbaa afụfụ ime eme nji wee weta vidiyo anụ ụfọdụ oge ndị Igbo anyị na-afụta onye na-agwa ha eziokwu ka onye ahụ chọrọ igbu ha egbu ụfọdụ ndị Igbo anyị na-afụta onye ọbụla chọrọ ịgwa ha eziokwu anyị sị na onye a chọrọ oche iji mma wee sugbu ha mana gọpụlụ enu gọpụlụ ana gọpụlụ anyanwụ gọpụlụ ọnwa eziokwu bụ eziokwu adịghị eficha ọ bụrụ na ụdị ihe anụnwa kịta na ọ bụrụ na ụdị ihe anụnwa emerọ ụfọdụ ndị ama mma na ụdị ihe anụnwa dị mana nke bụkwa n'eziokwu bụ na si kwupụrụ enu kwupụrụ ana na onye ahụ wuli gịrị na ana wee kwu nwee nke bụ eziokwu n'agbanyeghị na ihe ọbụla so ya maka na ụdị ndị anụnwa bụ na ịchọrọ ikwu eziokwu ha ya apụtasị gị nna ekwukwe n'eziokwu a onye abụla eze kedu ihe ihe enweta n'ime ya onye ahụ nwere ike ọsọ ike si chie ya eze na mmụọ asịgosi chie onye eze o wepụtazi wee si n'azụ wee si ya nna nekwa ihe mfu mana si mara nke bụ eziokwu na ndị maara eziokwu na-eme omenala Igbo n'ime eziokwu ka nọkwa maka na o nwere ndị jizi ya akpali ego mana ụdị ndị ahụ bụ dịka ha nwa bụ ndị na-eme gịnị na a na-anụkarị ụlọ ha mana nke bụ eziokwu bụ na ịchọrọ ịmata ihe n'Igbo enwere ndị ka maara eziokwu n'ụbọchị nke taata mụ na gị na-abụka na-ekwu ya enwekwara ndị ọya bụ okwu ka na ilu n'ọnụ bụ ha sị gị na ihe a bụ dị ọcha ka ọ dị ihe a dị oji ka ọ dị so onye na-etọpụnụ na bụ ihe onyonyo o nwezikwa ihe ọ bụla ịmụta tila ya na comment section ka ọ dịkwa ndị be anyị Igbo ekelekwa m unu ịma na ọ ya abụọ na-akọrọ ndị mmadụ a na-agwaba na omenala ndị Igbo nwee ka o si wee sie ike nnukwu na ndị mmadụ anaghị aghọtasị o nwere ife bụ ọbịalụ n'iru azị nwee ife bụ ọdịnala ife na-emekọta bụ na o nwere ofu onye gbanyere agbanye ọfụma o wee bụrụ na ndị obodo fe ekwugosi na ndị ọnụkụbebe bụ ndị ya ewepụta onye ya echi eze ndị ọnụkụfa wee nesi ya anya a wee lụọ onye aka sị na onye anwa ya eje nọchite anya ndị bebe maka na onye bụ onye ama alụ kpọrọ akpọ na onye bụ onye ya echi eze ebe ọ na ndị obodo ekwugo nọ ndị ọnụkụfa bụ ndị olute ewepụta eze a wee sị ka eje gbaa afa ka eje wuo ogiri ka amalụ na ndị enu ma ndị ana kwetara n'ife a na-ekwu awazia ugiri wee na-akọwa na nwoke a na-ekwu okwu ya bụrụkwa onye obodo a mana famaalụ nne ya ị na-enye nwoke anya nne ya bụ nne ya gbọrọ ya agbọ nke unu na-akpọ DNA anyị reje na DNA wee mara nọọ nne ya bụ onye mụrụ ya na famaalụ nne ya
fa na-eni ya anya fa na-afụ nna ya afụ nwa elote nna kedụzi ife mee na afa ji ekwu na onye a abụrụ onye befa na ọ bụrụ nna ya mụrụ ya gezie ntị ife achọpụta ma mma ma ọ bụ nke unu na-akpọ nne mụrụ ya nụ nne mụrụ ya anụbugo di n'obodo ọzọ n'ụdị luo ebe a ọ bụrụ na ọ dabara onye na nwoke anụrụ ya nọ ụmụ nwanne ya si ya si ebe a pụta fesi ebe a pụta jee n'ụlọ ikpe na nke ụlọ akpọ rejistra jee gbata ọnya bụ ibe alụmdi na ibe alụm nwaanyị kwuo na fa na-azị anụ mana fe jere na mmụọ fe jere na anị je gbata ọnya emenye n'enu n'enu menye n'enu n'enu mechie ya n'enu n'enu fe jere je gbaa afa kwuo na alụmdi na nwunye ya nwa na-agbatagokwu ya nwaanyị pụọ wee je n'ụdị ọzọ wee nụta nwoke a nwa kịta anwụgolo anwụ mụtara nwa okolobịa nwe asị na ọnya ya echi eze na ụmụ nwanne ya ndị ọzọ mụtasị ebe a o ji enu di ọzọ ụmụ niile a nwaanyị a mụtara n'ebe a ka a na-akọwa kịta na onye nwe ụmụ a bụ nwoke a nụrụ ya mbụ maka na ego nwoke a ka nọ n'isi nwaanyị a onye bụ omenala ndị Igbo o siri ike unu na-aba n'enu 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 unu megide unu ewetu obi ana jụọ ese na ndị Igbo na-ekwu n'ọkpa ka eji achọ ebe dara mmiri iketo di na nwunye na-anụ di na nwunye abụrụ ife a na-eji iwe were eso ọ bụrụ ife a na-eji mba were eso ọ ife a na-eji nwayọ n'ebe esi wee ligolu ka a na-esi alitu abụrụ esi ebe a ligolu ejesi ebe ọzọ lituo esi na ilitugo onye si ebe a ligolu wee jesi ebe ọzọ lituo ana m agwa gị eziokwu na ndị mmụọ na-ekwu na ịka nọkwa n'enu ịkara litu nwoke anụ wee chi ezigbo eze ochi ezigbo eze na ndị obodo si na ọ ghara echi eze a na-enekwu ya anya na-afụ nna ya afụ nwee lote nna a na-akwa agbaga na ọ bụrụ nna ya bụ onye mụrụ ya bụ nna ya nke a nụrụ nne ya nke ọfụ ọkwa ya mụrụ ya maka na ịbụrakwa ya ihu ya mana ọ na onye tile ego n'isi nwaanyị a bụ onye nwe nwa niile nwaanyị mụrụ ọ ebe ndị Igbo na-ekwu n'okwu njiwesi unu si unu na nke unu na-akpọ DNA ọ na-akwa agacha mma na omenala ndị Igbo ekwuona m ya mbụ ndị unu na-akpọ ndị blọgụ na Naịjirịa bụ onye ma ndị na-akpọlị m mgbe m kwuo onye ọwụna bụ nwa gị kpọrọ gị nna abụgokwere nwa gị dịka omenala ndị Igbo si wee dị wee kwuo mgbe a sị ibu na-akpọ DNA ya abụrụ ebe ndị Igbo ababa o nwere ibe akpọrọ m mana o ji nwayọọ nwayọọ na-eme n'iru anyị nye ka nsị ka m gbata ihe ọkpa n'ụtụtụ onye nwere ntị ka ọnụ ọ bụrụ na ị na-anụ di na ị na-anụ nwaanyị ọ bụrụ na ọ dị ọzọ unu mma kaba na-arụ ka unu si ebe unu si wee ligo wee lituo a ya agbata ọnya bụ alụmdi na nwunye na mmụọ gbata ọnya na mmadụ ọ bụrụ sọsọ na mmadụ ka a na-agbata ya ọ bụrụ na ị gbatọrọ ya na mmụọ ọwụ na iji emụta n'ebe ị na-akwado ka ị nụọ di nke ịbụọ ọkwa nwa onye nke mbụ just achọ nke ịmagodo ibe ya aga n'iru n'ime obi nwaanyị a kịta ọ bụ na nwa ya aka abụ eze mana o ji maka na o nwero ndidi ka agbata ọnya bụ alụmdi na nwunye ya na nwoke nke mbụ ọfụma wee je nụọ onye nke ịbụọ wee mụwa nwa onye ma eketa na nwa ya bụ ozi onye eze n'obodo nke a ji anụ ya nke ịbụọ onye nwere ntị ya na-anụ omenala ndị Igbo dị egwu n'unu na-awa anya na-achakapụ anya na-abasa ọsọ mba ajara emebi omenala ndị Igbo n'ebe esi ligolu ka esi alitu ọ bụrụ na ilituru site n'ebe isi wee ligolu ịka nọ n'enu idolu n'enu nwụọ ọwụ na ilituru ọwụ na eje wuo ogiri echi niile ka agba oge n'afa iyara awanwụ n'afa maka ikolu n'enu si n'enu jewale onye ligolu n'ilituo maka echi maka ụmụ ya amụ
ekenekwe m unu ava mba ugezu jee ugezu ayaka ndị Igbo gburugburu ukwuru Igbo n'ụmụ nri alụsị na-eri azụ na njikọ ọka onye nyere nyanye n'isi onye na-atọ isi ara ka Igbo ovu na-awa ọvụ iwe onye manya maria nke m maara m ekenekwe m unu